Welcome to Pastor Moss Chamber. Eba we eziokwu anje je n'eba. Okay. Aso bụ netele eba ga atratele gị nga. Nancy, you were right in eba. Because you don't know the law. Man, the reason je malaga allow kina na eba. Bụ maka ike nye m from Abuja. So da kina na eba. Ke malaka isa in case obu na no me ya. Kpechapụta ụmụ obere ikpe ndebere m ego. You are the complainant. All this a flav. You don't use such word here. You got the civil. Only not about civil. Eba court. Go good to respect. Go ahead. Oh yeah, no. No, for more than 6 years. No sacrifice early, any sacrifice earlier. Sacrifice me them earlier. I know I abandon no one sim no yala no. You know yala after more than 6 years money I sacrifice you like I sacrifice the money on them. Surely Janine and Troya was no yala no. So I made demand for 20 million naira. No for any more go be the mumma. Don't know you charge. And it was not money area. You don't know for 6 years in actual money bagaja. Yeah, you money e wala after the money well. Can you give one kete? Onya but talaga for 6 years. Sacrifice come belo. Meche one kete manu ya. Ngori work obu na bro na mbulo. Ngori motion we so gi na anya ngenga direct. No kana iri chego onya ka eseri. Always get don ya ni mo ya otuka chaff bo eba. Always get with na ndu ya. Shut up. Anyways, can you hear in Rivoku? Can you hear Mel? Okay. Otolobogi na ogunu. Ifu chiki bona ogunu. Ifu lisimu. Mechanic. Ima Lord. Ima no Lord kana bom. But you be no Lord. Yeah. I try my husband years. In a husband, a couple of one gano in a Sorry. My lord, imagine this girl. Let me see this girl. Yeah. Who I brought to this girl up? When hear this girl, my baby meet here. Tiye na school now. This girl who go out. Ebe me abi kita na mo na go school. Ugu no ebe me abi. Business me I say to the business up. Can I go shop the business up till now? Can I go to me when I last born fa? Mo stop ya na secondary school. Ebe na boy kita mo akogale ebe na boy. The worst part buna. Imagine this girl will up Omambata. Obata enjoy ka ebe oga. What's na me one right? You are no equal right. No way. No 50-50 chance. Say na mo amamenwu. For that na mo amamenwu. After Mboguchagola akwụkwọ. After Koguchagola akwụkwọ, we change it completely. So say na mo amamenwu for that. Na mo amamenwu. Let me see this girl am left or my right here. Hey! Opasi. Hey! What you mean? I'm going on. See, now in my chamber mo. Open it without. Open it eba. It was some size. You say Civilized. civilized. It was civilized. Even na court. It's a kind of mado. You can see objection, my lord. Thank you. Okay, objection, my lord. Thank you. This guy, but money I meet. I'm a go me fair. I'm a me fair name. I'm a can malaka. I'm the law. I'm going to go. Okay. You know, Liverpool. There, I think it's simple question. A rapian joke. If from Benjamin, also Malaysia, after all the sacrifice I'll make for you, she made for you. Now, you again, I be able to go in an email. It's well, you will tell me a shop. Don't want now. About all again, Kiona. You manifest a good ever. Exactly. I told him, can I go on even no Google? Can I go see the Guardia at the nature? You feel me? Now, Munonya for more than 6 years.
achụrụ m ya aja edoselu m ya alụ m ọ na-apụtoli emegolu m onye abortion ma many abortions m mere efu a onwezikwa onwebekala isi si ezi niile a m westicha ma abortion niile a m mere ya sacrifice na enweghị Jesus of their time Mary abortion ịchụkakwa aja n'eziokwu mmụọ mmiri na-eri aja mgbe time gị na-aga time nke pọs na pọs inyere arụ gị ọ na-enye gị nkụ onye a westuru chedekwa mmadụ nwere obi onye a westuru 6 years kwụba ndị bụ ụlọ rapụ ndị be ha mepere mma gị shọpụ zụọ gị n'akwụkwọ lọsbọọlụ zụza nakwa tinye ebe na agbabọị ememia force imedia force da ya nugo nyam omero gị force ịzụ ya n'akwụkwọ omero gị force imepere mmịa shọpụ omero gị force imepere ndị be ha biznes omekwana gị force ịzụọ nwanne ya n'akwụkwọ tinye ebe na agbabọị kịta ifugo nyam you are an imported mugu ụmụ ya na-akpọ mugu emere import ọnya ka ị bụ ifugo ya na gị na onye so you will not mad zog for 6 years spend your time ya energy ya money ya ebe na inyere ahụ gị ọ na-enye gị nkụ wee meri agbọcha na imeri ya na ọkọdịrị ya na mma ọkọdịrị gị wa na mma ịma na edore dị na ịmụ nwa mgbe anyị yeri afọ kaji onye mejiri ọcha wee ma agbọcha nke nwe onwe gị mee afọ eme egbo nwa Nancy iwe dị m na-arụ achọghị ka njileka m wee nye ya ezo ya anọ wee nye ya nga ọkwara ụlọ manya ọbachego nga aba kedu amines ga enye ya na nga ọhụrụ ma nga o jezigo nga onye ka na-enye nke nwaanyị nwaanyị ga-eju onye nke nwaanyị amini ye onye nwata ikpe ma na onye ikpe ma dị kwesịrị ikpe na-asị ka nye ya amini ye ịmana agwa ngara ekwesịghị ịna anọchi mba anụwa because you don't know the law. Show me the law. You don't know the law, Nancy. Show me the law, more like. You don't know the law. Show me the law. The law. Then come on, you get nya. Age for me Kenya from Abuja. When I go back 20 years no longer no. Oh well. I'm tosho. Where is that? We back azu. Nancy. Also about the gulu. What is your brother? Go for beat.